Dee, biko, ewe n'iwe, o nwere obere ajụ nji were bịa. Ajụjụ a na-aga taa. O nwere mgbe ọ na-ahịa ụmụ okorobịa ndị be anyị a na-achọ ka ha bute ike n'ike. Ụfọdụ na-egburu nne ha, ụfọdụ gburu nna ha, ụfọdụ gburu nwa ha, ụfọdụ gburu nwunye ha, ụfọdụ riri ma nsị niile, ụfọdụ tara ọkụkọ ndụ a na-awụ ha ọbara n'isi, ma ndị gburu iru ma ife niile, ndị a sara ha na mmiri, ndị agbara ọtọ. Nye ka m na-ajụ esi isi ahụ, ana m egezi ntị ka nnu testimony. Onwebe testimony nụrụ, onwebe factory ọfụ ewuru, onwebeghị ihe ọfụ ọfụrụ emerụ dị iche n'ihe a na-emebu mbụ mgbe a na-achụ ya nwayọọ nwayọọ. Kpọtụ sikwa ka njụ ọgụ, biko, ọ bụrụ na ihe ha work, biko, achọkwara nke ịpụta were nwayọọ. Ọ bụrụ na ihe ha ewepụta ihu mere anyị voice note, gwa anyị na ọ naghị work. Ọ bụghị work, ị na-akpụzie ka ndị ọzọ, ụmụazị na-eto eto daba na-adabakwa mụra mmụọ. Biko, ọ gwaghị ka ọ dị okwe ihe na-esere mụ na gị. Ọkwa ka ọ dị m n'ọnụ ka si wee na-agwa gị ozi, ka asị m zie gị, asị m zie ozi, ọ ga-anya ozi ezi, ma asị m mgbe ajụ butie aka m adọrọ ya.